Nwa Odinana Igbo ekene m unu. Asị nka chitata bụ afọ kpọtara anyị ihe maka ihe ọma merụ nwoke merụ nwaanyị. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu oraifite Nwa Adama anyị na-akpọ arụ oraifite. Abịara ntata wee sị ka nkene ụmụ Igbo ebe onye anọ na sị ka anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Ihe m chọrọ ka nkụzie n'ụbọchị taa n'oge nkụzi ọdịnala Igbo n'ụbọchị taa bụ why do we do sacrifice to entities of powers in ọdịnala Igbo? Kedu ihe kpatara anyị ji achụ aja dị iche iche nke dị na aja mmee egbupụ ihe ọbara? Daalụ. Ọ bụ ihe dị etu a ihe nchọ ka nkọwa ya maka na ndị ụka ọbịa ewedogo ihe dị etu a wee saa ndị mmadụ isi si na anyị na-ekpere alụsị wee were duhie ụfọdụ ụmụnne anyị ụzọ. Ụfọdụ a na-emezi asị ifu na ahịa a na-eme na ha na-ezo ezo. Nwanne chake ka ugo. Nke bụ eziokwu na ihe gịnị bụ aja. Ndị okpukpere dị iche iche na-achụ aja. Ịkpọrọ ya saraka, ịkpọrọ ya ajamas. Maka ịrụtara m mgbe anyị nọ na ndị ụka ọbịa si na ajamas na-achụ ajamas maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Lụtakwa n'oge a na-achụ aja wee sị na onye nwa bụ ihe eji achụ aja ma n'elu obe ma n'elu ọta. Ọ sị ma n'elu obe na ọ na-achụ aja na-agba mme ma n'elu ọta maka ịchụ aja na ịgba mbọ ndị ụkọchukwu na ọ dị agbazi mme. Ọkwa eziokwu maka ndị lụtara katikizim. Wee sị na akpọtụrụ onye nwa o wee nọrọ n'ụdị achịcha na mmanya wee debe n'ebe ndị mmadụ na-eje a na-akpọ chapel. Ndị mmadụ eje na-ekpe ekpere na-ayọ ayịyọ. Ọ bụrụ nke aka m bịara ịkụzita mana ihe ndị agụwa gbasara ịchụ aja. Onye a na-achụrụ aja ọ Chukwu okike abịa amaghị nyanwa nwe ịchụ aja niile. Bidogoro na agba ochie enwere aja dị iche. Enwere aja ihu ọma, enwere aja nsure ọkụ, enwere aja ibupụ mmehie, and so on and so forth. Ka a na-agba ochie mara Leviticus ị ga-afụ ya. So o nwere mgbe a sịrị anyị na ịchụ aja bụ ihe ọjọọ. Even nwa nke mmadụ Jizọs Kraịst na-agba ọfụ o nwere ebe o kwuru na ịchụ aja ije ọkụ mmụọ. Kama na ihe na-achị kọwara gị bụ na ndị ụka ọbịa bịa tapịa New Testament ka ofe bụ ọha. Ewee na-asịzi gị na ịchụ aja ihe a ga-asịzi gị na nwa nke mmadụ abịago bịa nwụọ n'elu obe wee gbaa ọbara wee chụọ aja n'ihi mmadụ niile. Maka ihi nke a na-enwere ozi aja ọzọ dị mkpa. Ihe a na-ekwu dị very laughable. Ọwụ mmadụ ịkọ ọtọ nọ. Ihe na-achọ ịkọwara gị bụ na ọnwụ ọ nwụrụ n'elu obe is not for you. Yes, he died to defend the nkụzi ọ bịara ịkụzi. Ịghọtara ya? Maka na apịachara ya tarịcha ya akụzi na o wee karịa ekwu ihe ọ na-ekwu. O wee sị ya akụzi na so he died for not stopping what is teaching. Maka na ọ bụrụ na mgbe a pesịrịta na-asị ya akwụsị nkụzi ọ kwụsị nkụzi a akarị ịkpọgbu ya n'elu obe. So ọ nwụrụ ka o wee difendị ya nkụzi nke o kwenyere n'ime ya. Maka na ọ bụrụ na ọ kwụsịrị ịkụzi ya ụmụazụ ya niile ahụ gbakọbara ga-agbasasị. Ịghọtara ya? Onye sịrị na anwụrụ n'elu obe ka e wee gbaghara gị mmehie onye ahụ na-eduhiekwa gị ụzọ. Ịghọtara nke na-eme? Yes. So nke ahụ ọgwụkwa nkụzi duru onwe ụbọchị mma akụwa maka nke anwa. Ọ nkụziri asị njọs ka mmetụ ya aka. Now ihe na-achọ ịkọwara gị bụ ihe anyị ji achụ aja
Chineke a kere n'igwe ekechaga eluigwe wee nọ na his throne. Ọ dị eri ji, ọ dị eri ede. Onyinye niile ị na-enye n'ụlọ ụka ma ọ bụ ihe niile ị na-eme n'ụlọ ụka ọ bụrụ maka ya, saraka ị na-eme abụọ maka ya. Ihe ọ na-eri iwe otito period, nwere ihe ọzọ na-eri. Ọ nọ n'oche ezie ndị ozie niile bido na ndị mmụọ ọma wee gbataba na-abụ abụ otito na ndị nsọ na-abụ otu na-enye si ya ka ọ na-eri. Ihe eji achụ aja bụ aja ihu ọma, personal relation, call it PR. Wee maa atụ sị na ndị ozi nke Chukwu bido na ndị anjel nke Chukwu, ndị ozi niile bido n'elu, ndị mmụọ ọma ha niile wee gbata n'ụwa. Ha niile bụ ndị na-ejere Chukwu ozi ya na mmadụ ozi, because when they are working for Almighty Father, they normally come across man. Now, ihe anyị ji achụrụ ha aja bụ personal relation, ka anyị nweta ihu ọma, aja ihu ọma dịka ezikwe na akwụkwọ Leviticus and Deuteronomy. Ihe anyị na-enye ha bụ nwanna biko nyere m aka, nna m my guide nyere m aka na-esara aka m melụ ka m wee nweta ihu ọma. Ngwa ihe mmụọ na-eri, mmụọ a na-eri ji, ọ dị eri ede. Ihe eji emere mmụọ sara aka bụ ihe mmụọ chọdebere life, that is ọbara anwa dị n'anụ ahụ, onyenwa bụ ndụ. So ọ ndụ anwa ka mmụọ chọdebelụ, ọnya ka ihe ewere wee nye site n'igbusarị ọbara. Ụmụ anụ ndị azi ma ji ma ihe ndị ọzọ a na-enyezi mmụọ bụ ụmụ ọda lesser elemental beings like animals, ants, and rest of them will come and eat all those things, and all them themselves will be very happy, thanking Almighty Father. Let me give you a story agwara anyị, akọrọ anyị akụkọ mere na agba ochie. Agwara anyị na onwe nwoke na-azụ ehi. O wee bụrụ na ọ na-azụ ehi na ọ na-awapụta ụtụ ọnwụ, jee paa mmiri ala ehi n'ehi ahụ ọ na-azụ. Ọ pachaa ya, o wee buru ya wee jewe na mountain. O ruo na mountain ahụ, o tinye na basin. O wee bụ na o debe ebe ọ pụtazie echi, ọfụ na mmiri ala ehi ahụ o debere na mountain ahụ agwụna. Onwe obi aṅụrị na Chineke abịago lacha mee ka mmiri ara ehi, maka na ọ kwenyere n'oji n'ihe nkechi ya wee na-ekene Chineke. O wee nwere obi aṅụrị na abịa echikwa, ọ patakwa ọzọkwa, o dewekwa o burukwa bezin nke ọzọ wee nawa. O wee lụọ otu ụbọchị ọ na-agbago ugwu, Moses na-agbata n'ugwu. Moses wee sị ya, nwoke m, kedu ihe ị na-eme? O wee sị na ọ na-eweje Chineke mmiri ara ehi. Moses wee mụwa ya amụ sị ya na Chineke anaghị eri mmiri ara ehi, maka na ọ dịghị ọbụrụ mmadụ, ọ dịghị eri, ọ dịghị aṅụ aṅụ. Nwoke a wee wute, wee sị ya na ọkwa ụmụ ahụhụ na-eji aracha milk ido, na ọ bụrụ chi okike abịa ma. Nwoke a wee nọ na mwute wee sị, ụmụ ahụhụ ka ya na-atara ahụhụ every morning, o buru mmiri ara ehi wee gbagowe n'ugwu. Nwoke a wee sị, ọ bụrụ etu adịghị ya ebutezi. Wee sị na ụmụ ahụhụ a wee gadatazie ebe ahụ ka ha bịakwa gbaghazi rie oriri ka ha si eri nwa aṅụrị. Maka na ọ na-ahụ ha bịa fụ m ego ahụ ekene Chineke nke bụ Chineke nke usu niile nke ndị agha. Remember, ụmụ anụmanụ a lesser beings a, ha enwerekwa ubi ma ọ bụ ọba dịka human being, mana Chukwu okike na-azụ ha nri. O si na ihe anyị wụ mmadụ na-ewepụta, ihe niile anyị na-enye n'ịchụ àjà, nke erifọrọ erifọ na nke anyị ji wee chụọ àjà, ha wee bịa na-eri ya. Mgbe ahụ ha na-eri ihe niile, ha na-enwe aṅụrị na-ekele Chineke. Chineke na ịbọtakwara m bred. Ime etu a mmadụ si enwe aṅụrị, o nwere ka ihe esi wee ji amụ ụdị ego ma ọ ji amụ alat. Esi Chukwu okike ekene dịrị go. Etu a ka ụmụ anụmanụ si enwe aṅụrị, ma ụmụ antị si enwe aṅụrị mgbe ha fụrụ ka anyị chụpụrụ ụmụ ajagasị ji agwọgasị wit liva egbusalụ mmụọ. Ha na-ekene onye nwe anyị maka na ọzụgo ha nri nke ụbọchị taa. So mana ọ bụrụ na etu a ka ụmụ anụmanụ a si eji alacha mee ego, ha na-enwe aṅụrị, ha ebezi ụbọchị ha fụ ọzọ mee ka ha wee sị Chukwu, mee ego ya na-adị enyewe anyị, ọ na-agba anyị dịcha obi abụrụ anyị sọ mma, inye ọzịkwa anyị ya. Ha wee nọ na mwute. Wee sị na Chukwu okike jekwa Moses ya, ịmanụ ka isisi nwoke anyị akwụsị ibutezi mmiri ara ehi, jekwa gwa ebutewe na Chukwu na-alacha. Nwoke a wee buru mmiri ara ehi, nwekwa obi aṅụrị wee na-ebujekwa ya ọzọ. Ụmụ ahụhụ wee na-alacha wee na-eke onye nwe anyị. Ana m achọ ịgwa gị na bet nnụnụ, ụmụ anụmanụ antị ị na-afụ,
they are all giving glory to the creator of the whole universe, because we are all animals, only that human being is higher animals. So everyone give glory to Almighty Father. Don't you know? Now, mgbe ahụ ebiazielu wee nye mmụọ ife, wee si mmụọ ya biko n'ihi na-enye ya, ị na-egburi ya ọkụkọ, na-enye ya ihe mmee, ma ọ niile esi rice saraka maka ihe iji achọ ihu ọma n'ihu chi onye ụwa gị bụ guardian angel gị. Biko ya nyere gị aka yọtara gị ihe dị etu a, na ọ bụrụ na ọ yọtara gị ihe dị etu a, na ị ga-emesara aka, na ị ga-egbu ọkụkọ, na ị ga-esi rice. Ihe niile ndị ị na-eme bụ ihe ị na-achọ ka inye mmụọ ka ị wee nweta ihu ọma a na-akpọ personal relation, PR. Mgbe anwa ịdọta ọjị na mgbe anwa ndị mmadụ na-erisara aka aṅụrị aha na-enwe ebe ihe ha chọrọ. Ịdọtara ọjị na aja anyị na aja enu a na anyị na-eje achụpụ, fanta dị ya, biskiti dị ya, switi dị ya, na ụmụ ọgba nje ndị mmadụ na-ahụ afụ ka ịma ọnụ ọha ka mmụọ ji arụ ọrụ. Ụmụ ọgba nje nwere ike ọ pụta ebe afụ ebe a dọbara biskiti na junction na switi, ọmụrịa obi aṅụrị a na-akpa ya na chukwu nke igwe abọtakwara ya bred na ndị ọgba nje ibe abọtakwara bred, o were obi aṅụrị wee fanta na biskiti na-ata, ọ na-ata, ọ na-enwe aṅụrị. Aṅụrị ahụ ọ na-enwe ka ha chọrọ. Sara ka ị na-eje eme n'ụlọ ụka aṅụrị anwa ụmụazị a na-ata biskiti na-enwe aṅụrị na-ata chingom, aṅụrị aha ka a chọrọ. So ikwena ka mmadụ bịasa gị isi si gị gwa ike iji achụrụ àjà. Onye a na-achụrụ àjà bụrụ Chukwu Okike. Chukwu Okike anaghị eri ji, ọ na-eri ede. Ụmụ entities of powers, ụmụ mmụọ dị iche iche ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Ọ ka anyị na-asị ya biko ha na-ekwe nke a jide ha wee meere anyị nke anyị. Ihe na-eme na mmadụ na-eme na mmụọ ka nkọwara gị. Ọ bụrụ na ị nwere qualification, ị na-achọ appointment na Abuja ma ọ contract, i wee nye submit cha CV company gị, wee si eje nọrọ na be gị si na ịma na a ga-ewetara gị ọrụ ịlụ ụsa na iwinere by merit, nwanne ime nweta dị ọrụ. Ọ bụrụ ọrụ ka ị na-achọ, forget it, beweta ya. Mana ọ bụrụ na ị nwe pịa iwe onye nwere akọ n'uche, i wee gbaa ya onwe gị, iwe ebe ahụ wee gacha n'ọfịs dị iche iche, isi a na-ara atọ n'ebe akpọrọ ya, iwe ga kenecha minista nka, kene onye nka, kene onye ukwu nka, kene onye nta nka, wee sị ya biko na ọ nwekwa na application ị wetara ha, biko ha nyekwa aka ka ị nweta ya bụ ọrụ. Na ịnweta ya bụ ọrụ n'ihi akpụtara ya ofu efi wee bịa kene ya, na ịnweta ya bụ ọrụ n'ihi eweta Hennessy bịa kene ya, bịa kene ya, jos gwa ya nnọọ ihe, mmadụ nnọọ ihe ọ ya ala ka egwu ya, wee sị so n'ihi kwetara na ihe emerie ihe ihe dị etu a, oke ya ga-eme intervene ka ọ fụ na ịnweta ya bụ ọrụ ma ọ na ịnweta ya bụ contract. Etu a ka o si agwọ, etu a ka ọ dịkwara mmụọ. So ihe ọ na-agbọ mgbe ụfọdụ ịbịa na mmụọ asị gị jekwu ogwugwu dịbe nna gị ma ogwugwu dịbe nne gị, bụ ihe niile aka higher being, entities of powers, bụ ya lineage. Ije kpọrọ isi a biko na-ewetakwara m ọjị, weta mmanya nkwụ ọkụ ka ime ka na-apụ ọkụ, were akwa wee je gbawa ogwugwu, mechaa ụmụ ihe ndị a wee yọọ ya si ya biko ya nyekwara gị aka ihe anyị na-achọ ka ị nweta ya. What is wrong with that? Onye eriri eri, onye ụka agwazie gị na ihe dị etu a nọọ ikpere arụsị ikwelu. Ihe a na-akpọ personal relation, Chineke nke igwe ara erie nọ personal relation. Ịmara etu anwa esi eme eji achụ aja maka ihu ọma, etu a ka o si eme. Ndị ụka na-achụkwu aja mgbe a na-asị usoro seed, ịmara ihe ọ bụ. Mgbe ị na-ewere seed anwa je na-enyekwa onye nchụaja, high priest ma ọ bụ dibịa ma ọ bụ onye ka na mmụọ, si ya biko ya na-ebekọrọ gị ekpere, ya na-alụrụ gị ọrụ ka ihe ọma na-emere gị, i wee nye ya ihe etu a mbụ dibịa, i wee pụta oke wee mere m ọgọ, wee sị m oke dibịa ihe a na-alụ projekti ya na-alụ oke na nkwado ị ga-enye ma oke na ị na-agbunye m ofu ebunu ka m gbuoro ụmụ mmụọ m na ha so, wee nwee aṅụrị. Ma ọ niile ebinye m moto, wee sị oke ụmụ mmụọ m na anwụ na eso, wee sị ya nekwa ihe dị etu a mere m, obi aṅụrị wee kpaa m, wee kpọku ha sị ha biko nụ nekwa na ihe onye dị etu a mere anyị, ngwa jee nụ mere na nke ịmara na ọ na-eme. Kedu ihe na-akọzi ihe a? Kedu ihe kpatara ndị ụka na-asị ga-eji na so seed, ga-eji na chukwu ụmụ mmụọ dị iche iche gbuorofe anụ ka ha ihe mere na be gị? Mana ọ ya asị gị bịa so seed, isi ozi ede seed ọsọ na pastọ ba ihe obiọma ba ya obere ekpere ihe ọma na-eme. Kedu ihe kpatara eji ri unu erie na-agwa ụnụ ihe gbasara be nna ụnụ bụ unu echukwa na entities of powers, unu echukwa na ya, mana unu jee na be pastọ unu echukwa pastọ. Ịma ọ na ihe na-achọ pastọ na ichukwa pastọ, obi aṅụrị kpaa ya, obere gị ekpere, ihe ya na-eso mmụọ na-echukwa na nke ịmara
etu a ka ọ na be nna gị. Jee na be nna gị chukwa ntị onye ụwa gị, chukwa ndị ichie nọ na be nna gị, gboro ha anọ, wapụrụ ha ọjị na ugwu nkwanye nkwanye, imere ya ka ahụ emeghere gị ụzọ na ncheta aka. Daalụnụ, achọghị m ka vidio atọ ogologo too much. Onwe ajụjụ ị nwere n'ihe nkwuru ịghọtara, denụ ya afụ my WhatsApp nọmba, send yarụ m meseji. Mana maka ndị enwere ike imewe etu a, ka m kpọọ my WhatsApp nọmba 08057783672 Ugochi tubelu oraifite. Jekwa na Facebook saachị ya Ugochi tubelu oraifite. Inwe ajụjụ jụọ m, anyị kọwara. My mission is to help people live better life. Ya gazienụ Igbo mmakanụ. Daalụnụ.